Ana m anabata gị, enyi m onye si mba dị iche iche. N'ụbọchị taa na GCK Kwa Ụbọchị, anyị na-ahụ maka ebere Chineke nke na-enweghị atụ. O were ebere ya wee nye anyị kwa ụbọchị, kwa ụbọchị, kwa ụbọchị, na mmehie anyị, na ntaramahụhụ anyị, na mmehie na ọrịa anyị. N'ụbọchị taa, elee otu anyị na-esi anwapụta ebere nke Chineke? Ka anyị ṅaa ntị ka anyị hụ eziokwu ahụ dịka onye ọzụzụ atụrụ, Pastọ Dr. Kumuyi, na-agwa anyị n'ozi ọma a. Anyị na-ele anya na Azaya isi 53. Ana m agụ amaokwu nke mbụ. Azaya isi 53, amaokwu nke anọ: "Onye kwere akụ ihe anyị nụworo? Onye ka ekpughere ogwe aka Jehova?" Ndị ahụ bụ ndị kwere ozi ahụ bụ na akọrọ akụkọ na Kraịst na-agwọ ọrịa, ọ na-agwọ ndị kpuru ìsì, ọ na-agwọ ara, ọ na-anapụta pụọ na mmekpa ahụ niile na mmekpa ahụ nke ekwensu, ọ na-ewepụ ihe zara n'afọ na ahụ mmadụ, ọ na-ewepụ ihe mere n'ahụ nwoke mmadụ n'ahụ, ọ na-ewepụ ntị chiri echi na ire ekere agwa, ọ na-atọpụ ya. Ọ bụrụ na e nwere ihe ọzọ nke na-adịghị adị ire na ndụ gị n'abalị a, ọ ga-eme ka akụkụ ahụ gị ahụ ka o nwere onwe ya. Ọ bụrụ na ị bụghị onye na-anụ ihe, ị ga-anụ ihe. Anyị sị na Kraịst anyị na ọ bụ onye na-agwọ ọrịa nye ọrịa niile dịka ị nabatara ya. Ọ ya mere onye amụma wee na-ajụ ajụjụ: "Onye kwere ihe anyị nụworo? Na onye ka ekpughere ogwe aka Jehova na-arụ ya?" Lee amaokwu nke anọ. Amaokwu nke anọ, ọ sị: "N'ezie o buruwo nrịanrịa anyị niile, o buruwo ha niile." Ọ ya mere ị kwesịrị ka ị mara nke a, na ihe niile bụ nrịanrịa gị niile, ihe niile bụ mmekpa ahụ gị niile, ihe niile bụ ihe otiti gị niile, ihe niile bụ nsogbu niile nke gị onwe gị nwere, na ihe niile ahụ, ya onwe ya ka e bukwasịrị na Kraịst. Ọ bụrụwo ihe mgbu anyị niile, ihe mgbu anyị niile ebupụwo ha niile. Otu ọ dị, anyị gụrụ ya, gụọ ya n'onye etiri ihe otiti, onye Chineke tinyere ahụ, onye mekpara arụ. Amaokwu nke ise sị, ọ sị, ma ọ bụ onye etiri ahụ n'ihi mmehie anyị, ọ bụ onye nọchiri anya anyị. Ihe niile dị njehie niile, ihe niile bụ mmehie niile, ihe niile bụ ihe ọjọọ niile nke anyị onwe anyị mere n'oge gara aga, ya onwe ya hụrụ ahụhụ n'obe Kalvarị ka e wee bupụga ihe niile pụọ n'arụ anyị. Ọ sị na ubiri ụtara ahụhụ mmehie nke mmehie anyị bụ nke edere n'arụ ya, site n'ubiri ụtara pịara ya ka eji mee ka arụ anyị dị mma. Mgbe ị mere ka nke a bụrụ nke gị, wee mara na site n'ubiri ụtara ya pịara ya na nke a pịara n'ahụ ya na ya gwọọla m, mgbe ahụ, mgbe ị kwere ya n'obi gị niile, i wee mara na ọ bụrụ na taa ihe ọbụla bụ ihe bụ ọrịa, na ọ bụ ihe a na-apụghị ime n'ebe mmadụ nọ, na ọ ga-abụ ihe a pụrụ ime n'ebe Chineke nọ, n'ihi na n'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Ihe ọnọdụ gị, a pụrụ ime ya. Ọgwụgwọ nsọ gị, ọ pụrụ ịdị ire. Nnapụta gị, ọ pụrụ ịdị ire. Ọla ebube gị, ọ pụrụ ịbịara gị. Lee Matu isi nke 8, amaokwu nke 16. Ọ sị, amaokwu 16: "Mgbe oge anyasị ruru, ha wee kpọtara ya." Ihe a bụ Mezaya anyị. Ha wee kpọtara ya onye nzọpụta, ha wee kpọtara ya onye na-agwọ ọrịa, ha wee kpọtara ya onye nnapụta, ha wee kpọtara ya ọtụtụ ndị bụ ndị mmụọ ọjọọ ji. O wee chụpụ mmụọ ọjọọ ndị ahụ, chụpụ ndị mmụọ ọjọọ ahụ site n'okwu ọnụ ya, wee gwọọ ha niile bụ ndị nwere nrịanrịa. O wee gwọọ ha niile. Ọ dịghị agbanwe. Jizọs Kraịst, otu ahụ dị ụnyaahụ ka ọ dịkwa taa, ka ọ ga-adị ebi ebi. O wee gwọọ mmadụ niile ndị nwere nrịanrịa. N'ihi gịnị? Lee amaokwu 17: "Ka e wee mezuo dị nke bụ okwu onye amụma Azaya kwuru," sị Azaya onye amụma kwuru. Onye amụma kwuru ya, naanị okwu ka o kwuru, ihe Chineke gwara ya ka o kwuo. O nweghị ụgha na-esi n'eluigwe abịa, o nweghị nduhie site n'eluigwe na-abịa, o nweghị ihe dịka ndọrọ ndọrọ ọchịchị site n'eluigwe. Mana eluigwe na-ekpughe ihe bụ eziokwu nye onye amụma. Onye amụma Azaya wee nara eziokwu ahụ, wee nara mkpughe ahụ, na ya onwe ya burula nrịanrịa anyị niile, wee burukwe ọrịa anyị niile. Ọ ga-esi otu a buru Ihe bụ ihe otiti gị n'ọrịa gị na ihe mgbu ahụ, ọ ga-eburu ya bupụ ya n'otu ntabi anya. Ị gaghị enwekwa ihe mgbu ọzọ. Ọ ga-alụ ọlụ ebube a na ndụ gị n'aha Jizọs. Gịnị mere o ji dị mkpa na anyị ga-achọ ebere? N'ihi na anyị bụ ndị ikpe Chineke dị n'arụ. Anyị bụ ndị meworo ihe nke ga-akpọga anyị na mkpọrọ. Mkpọrọ ahụ bụ ọ bụghị naanị afọ 10, ọ bụghị afọ 70, ọ bụghị afọ 100. Mkpọrọ ahụ ga-abụ ebighị ebi, mkpọrọ ebighị ebi. Ọ bụ naanị, ọ bụghị naanị na ọ bụ mkpọrọ ị ga-adọgbu onwe gị n'ọlụ, ọ bụ mkpọrọ ị ga-ahụju anya nke ị na-agaghị ebuli ihe mgbu ya. Ugbu a mmehie gị, i wee na-asị, "Gịnị ga-asacha mmehie m a?" O nweghị ọzọ ma ọ bụ ọbara Jizọs. Gịnị ka m, olee otu m ga-esi bụrụ onye a ga-atọpụ pụọ n'ihe mgbu nke ihe ọjọọ nke m meworo? Ọ bụ naanị otu ụzọ: ebere, ebere nke Chineke. Dịka ị ṅara ntị, ọ dị ihe ole ma ole nke anyị na-aghọta n'ozi ọma a. Nke mbụ ị ga-aghọta bụ Jizọs Kraịst bụ onye a tara ahụhụ maka mmehie anyị. Jizọs Kraịst kpere ekpere. Ọ bụrụ onye mgbe ọ na-ekpe ekpere, azịrịza na-agba ya n'arụ dị ka ọbara. Ọ bụ onye tara ahụhụ, hụjuo anya maka mmehie anyị. N'ụbọchị n'ụzọ, ị ga-ịhụ na ọ bụ onye a tara ahụhụ, ọ bụ onye emere ihe dị iche iche, apịa anyị ụtalị, mmiri nne ya na-ahụ gwụrụ agwụ. Ọ nwụrụ n'ezie maka mmehie anyị. Ihe ọzọ nke anyị na-aghọta bụ o werele ndahie anyị niile. Dịka Kraịst nwụrụ n'obe nke Kalvarị, o werele mmehie anyị niile bupụ ya. O werele nsogbu anyị niile, ọrịa anyị niile, ntaramahụhụ anyị niile, ihe mgbu anyị niile, ihe otiti anyị niile, o were ha niile bufuchie ya. Dịka ị na-ahụ, ị ga-ahụ na ọ na-ewetakwara anyị ọgwụgwọ nsọ. Ị chọrọ ọgwụgwọ nsọ? Ihe ọ bụla ị chọrọ, gwa ya. Ebere ya, amara ya ga-eme ka ihe ndị ahụ pụọ. Ntaramahụhụ niile nke mmehie na-eweta na ndụ anyị, ọ ga-ewezuga ya. Mmehie, ọrịa, ntaramahụhụ, naanị ebere Chineke, naanị ebere Jizọs Kraịst ga-eme ka anyị nwere onwe anyị. Lee Timoti nke mbụ, isi mbụ, amaokwu 13. Ọ sị, "Onye bụbu onye na-nkwulu na onye na-akpagbu mmadụ na onye na-enye mmadụ mmekpa ahụ, ma mụ onwe m natara ebere." Apụghị m ịbịakwute Chineke na etozuru m oke. Apụghị m ịgwa Chineke si, "Lee m, abụ m onye dị mma, amara m mma, adị m ọcha, abụ m onye ezi omume, n'ihi nke a ngwa nye m ebere gị." Ee, ọ sị, ebe ọ bụ na ị tozuru oke, ị pụghị ịbụ onye ga-etozu oke ebere. Ọ bụ naanị mgbe ị na-enweghị ihe ijiri tozuo oke, i wee sị, "O nweghị ihe dị mma nke m wetara, naanị n'obe gị ka m na-adabere. Okwute mgbe ebi ebi, meghere m ụzọ ka m zoo onwe m n'ime gị, ka mmiri na ọbara nke si n'arụ gị, nke etinyere arụ, nke na-eru eru, bụrụ nke ga-asacha mmehie m okpukpu abụọ." Ọ bụ mgbe ahụ ka ebere Chineke ga-abịa n'ụzọ gị. Ahụla m onye nọ ebe a, ebere na-abịa n'ụzọ gị. Ọ bụ ebere nke Chineke nke na-agbaghara gị. Ebere Chineke na-akagbu ihe niile bụ ahụhụ mmehie gị. Mgbe a, dịka ị na-abịa, ị wee sị, "Onye nwe m, etozughị m oke." Itozughị oke nzọpụta, itozughị oke n'ụzọ ọbụla n'ịnata mgbaghara. Anataghị m ihibe ọbụla n'eluigwe, erughị m ya, erughị m ka agụọ m na onye ezi omume, ma ọ bụ ndụ nke nwere ọṅụ, ma ọ bụ ebighị ebi. Ihe m onwe m na-enweghị site na ntozu oke m, aga m enwe ya site na ebere gị. Ọ bụ ya bụ ngọzi ahụ nke na-erutere gị aka nye ebere. Ọ sị, "Abụ m na mbụ onye nkwulu, onye nsogbu, onye na-emerụ mmadụ arụ, mana ugbu a abụ m onye natara ebere, n'ihi na mụ onwe m mere ya na-amaghị ama, na-ekweghị ekwe." Lee amaokwu 14, amaokwu 14. Ee, amara nke onye nwe anyị, ee, amara nke onye nwe anyị, amara nke onye nwe anyị n'ime ụwa onwe. Amara dị ebe ahụ ha. Ị na-asị Ana m achọ ọrụ. Ha sị gị, gịnị bụ ntozu oke gị? Gịnị bụ ihe iji achọ ọrụ? Enweghị m ntozu oke, nye m ọrụ ahụ site na amara. Ha ga-asị gị, ọ bụghị etu a ka esi eme ya ebe a. Ị gaa n'ụlọ akụ, ị chọrọ ego, ị wee gwa onye ga-agụnye gị ego, achọrọ m ego. Ego ole ka ị chọrọ? Achọrọ m 1000 naira. Ị wee sị gị, ị nwere ụlọ akụ ebe a? Mba, ebe a abụghị ụlọ akụ m, nye m ego ahụ site na amara. Ha ga-asị gị, ọ naghị anaghị eme otu ahụ. Ị gaa n'ime ahịa, ị wee na-achọ ihe oriri, ị wee sị, achọrọ m iri ihe oriri ụfọdụ. Si ee, nri juru eju bara abara. Olekwana ego? Ego ole ị ga-akwụ ụgwọ ụlọ ụgwọ? Ee, achọrọ m, enweghị m ego, achọrọ m inweta ihe niile dị n'ime ahịa site na amara. Ụwa adịghị eme otu ahụ. Ọ bụ naanị Chineke bụ onye na-eme site na amara. Ihe ọbụla bụ ihe anyị na-enweghị, ihe anyị chọrọ inwe, ọ bụ naanị Chineke ga-erọpụtara anyị ya site na amara. O wee sị, amara nke onye nwe anyị bụ nke buru ibu na-ekwukwe na ịhụnanya nke dị n'ime Kraịst Jizọs. Lee amaokwu 15. Amaokwu 15 sị na nke a bụ okwu kwesịrị ka atụkwasị ya obi, na nke kwesịrị ka a nara nke ọma, ka ekwesịrị ka onye ọbụla nara ya. Mgbe ị nara amara nke Chineke dịka onye ọbụla na-anara ya, amara nke Chineke, ihe o nyere site na amara, ị ga-enwetakwa ya site na amara. Ya onwe ya ga-enweta site na amara. Onye ọbụla ga-enwe mmiri ozuzo nke ọla ebube n'abalị a site na amara, n'aha Jizọs. Ọ sị, nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, bụrụkwa nke kwesịrị ka a nara ya nke ọma, na Kraịst Jizọs bịara n'ụwa nke a ka e wee zọpụta ndị mmehie, ka e wee zọpụta ndị mmehie, ka e wee zọpụta onye. Gwa m, o nwere ndị enweghị m ike ịzọpụta m n'abalị a. Gịnị mere a ga-azọpụta gị? N'ihi na achọrọ m ịgbanwe onwe m ka m bụrụ onye ga-adị mma. Ọ na-azọpụta ndị mmehie. Ịsala onwe gị nọ, ịsachala onwe gị. Ọ na-azọpụta ndị nwere ezi omume nke aka ha. Ọ na-azọpụta ndị mmehie. Ndị ọzọ na-asị, achọrọ m ka m bụrụ onye ga-eme ihe, achọrọ m ka m bụrụ onye ga-edo onwe m n'okpuru, ka m bie ndụ nke bụ ndụ ezi omume, ka ọ ga-abụ m ga-abịakwute Kraịst, m ga-asị Kraịst, lee ihe m meworo, agbanweela m onwe m ka m bụrụ onye ezi omume. Ọ bịaghị ịzọpụta onye ezi omume, ọ bịara ịzọpụta ndị mmehie. Ọ dị n'ụfọdụ n'ime unu ndị na-ahụju anya, enwere ọrịa obiri n'aja ọcha na ọrịa ndị ọzọ ndị anyị na-ahụju anya n'ụbọchị taa. E nwere ebere nke nọ n'ọbara Jizọs Kraịst. Ebere ya na-eme ka anyị nwere onwe anyị n'ọrịa na nsogbu niile nke anyị na-ahụju anya. Pastor Kumuyi na-abịa ugbu a iduba anyị n'ekpere, ikpere anyị ekpere nke ga-eme ka anyị nwere onwe anyị. Nna anyị, n'aha Jizọs na onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị na obe Kalvarị, anyị na-abịa na-ekwere nkwa nke ị nyere anyị na onye ọbụla nke bịakwutere gị na ịga na nchegharị, na ị gaghị achụpụ ya ma ọlị. Anyị na-arịọ onye nwe anyị ka ha rabụ ndị a niile bịaranụ, gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wepụga amamikpe, wepụga amamikpe, wụnye ha ike nke ndụ ọhụrụ n'aha Jizọs. Wepụga amamikpe dị n'obi ha, nye ha obi udo, nye ha mmeri n'ebe ihe ọjọọ niile ha mere n'oge gara aga, n'aha Jizọs. Imeela, onye nwe anyị, imeela, onye nwe anyị. Anyị ma na ịzala anyị ekpere ka ha nwee owuwe anya nke nzọpụta ha ugbu a, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Tisie eme n'aha ike nna anyị, n'aha Jizọs. Anyị na-enye gị ekele, anyị na-enye gị otuto, n'ihi na ị bụ onye na-ele anyị anya n'ebe ndị gị niile nọ ugbu a, n'aha Jizọs. Site n'okwukwe anyị na-emetụ gị aka. Onye kpuru ìsì, onye ngwọrọ, onye ogbi, Onye na-adịghị ekwu okwu, onye nwere kansa, onye nwere ọrịa ụkwara ume ọkụ, na nke nwere ihe toro n'ụkwụ ya, ma na mkpumkpu, ma nke zara n'ụkwụ, ọrịa ọbụla, ma ọ bụ leukemia, ma ọ bụ nke mere n'ahụ nwoke, ma ọ bụ ọrịa shuga, na okwukwe onye ọbụla ka emetụrụ gị aka n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ga-esi n'eluigwe, ike nke ezi omume n'eluigwe, nnapụta ka esi n'eluigwe, ọlụ ebube ka na-alụsi ọlụ ike n'eluigwe, ihe ọbụla bụ ihe bụ ugwu ka a ga-ebupụ ya site n'eluigwe. Ike nke Chineke ga-emetụ gị aka ka ọ dakwasị onye ọbụla ugbu a, n'aka nri m, n'aka ịkpa m, n'iru m, n'ezi, ebe niile, ebe ọbụla, na ọgbakọ niile, n'obodo niile, na mmadụ niile, na ezinụlọ niile, onye ọbụla nke anyị na ha jikọrọ, jikọọ ha n'ọlụ ebube a. Onye nwe anyị, emewo ya. Anyị kwere na emewo ya. Anyị maara na emewo ya. Anyị na-ekwupụta na emewo ya. Anyị na-ekele gị, onye nwe anyị. N'aha Jizọs ka anyị kpere. Imeela dịka ị na-anọnyere anyị na-agba ọzọ nke GCK kwa ụbọchị. Obi dị anyị ụtọ na ịwụrụla onye a gọziri agọzi. Ọ bụrụ na ị mere mkpebi iso Chineke, ọ bụrụ na ị nwere ọkụkọ ọgba ama ị chọrọ ka Chineke nụta n'ọnụ gị oge eji agọzi ndị ọzọ, biko sonyere anyị n'igwe eji ekwu okwu. Ọzọkwa, ị ga-esonyere anyị n'igwe nzirịta ozi anyị, www.dclm.org/connect, ka ị wee sonyere anyị. Anyị nwekwara ihe dị iche iche nke ga-enyere gị aka dịka gị na Chineke na-aga. Anyị ga-achọkwa ka anyị nụ n'ọnụ gị. Biko, dịka anyị na-eme, sonyere anyị, sonyekwere nzukọ ọbụla mara ihe ha riri n'ime Kraịst, ka ị nwee nwee ike keta oke na alaeze Chineke. Biko sonyere anyị. Obi ga-atọ anyị ụtọ ịhụ gị. Obi ga-atọkwa anyị ụtọ ịnabata gị dịka ị na-esi na mba dị iche iche na-abịa. Sonyekwara anyị dịka anyị na-aga n'ọgbakọ oziọma a. Imeela.